Emenu mana n'oge bụ Chukwu ebuka. Igbo Chukwu ebuka. Ndị Igbo Chukwu ebuka onye were Chukwu nwere ife niile. Igbo Chukwu ebuka. Kọwara eziokwu bịa gba anyị ife imere Ijele king of the game. Gọvanọ eziokwu bịa kọwara anyị ya gịnị ihe Ijele mere gị iji wee tụọrọ ya eke. Anyị chekwa na eke police command ma ọ bụ eke commissioner amanọ eke Abuja. Chineke ka ha rabụ ndị niile mụrụ m amụ na mgbe ihe dakwasara nne. Chineke si ntụ a na-eme ya gịnị na-eti ha ntiwa azụ. Onye na-anụrụ m ọgụ bụ Jehova. Ka hara bụ ndị na-ara m ka o nyere ikike ịbụ ụmụ Chineke. It's not gonna be the game as usual, from king of the game to king of prison. From king of the game to Kodo in prison. Hey, mmadụ ada agwara tọrọ eni. Ifuru mmadụ dị n'ụwa ekwesịrị ịgwọ ara tọrọ n'ụwa. Why ga-eji agwọ ara tọrọ gị na-apụ ara? Chukwuka cool down. Ị nwere mmadụ. Ọsọ nwere mmadụ abi? Chukwuka nwere mmadụ. Chukwuka okoko nwere mmadụ. Mugu na-emugu nwanne nwaanyị nwụrụ. Nwanne nwaanyị nwụrụ na-eli nwanne nwaanyị ọ na-ezogharị due to because na Igbo tụrụ ilu si na ọ bụ na ọkụkọ nyụọ ahụrụ ala achụba ya ọsọ. Mugu, all those people hailing you, ride on. King of the game. Now you fit them. King of the game. Now you fit them. Today, all of them go wrong. They don't think of IG office now. Ama na federal government of Nigeria no nwere ndị na control e. Mmadụ nọkọta n'ụwa na-agwụ ara tọrọ eni. Onye na-enwezu 5 million na account. Ebute na brad. I will do this, I will do that. Today ka anyị ga-ama mmụọ chiri gị ọzọ. Ọkwa akara aba aghara gị ntu a chịkọtọm chịkịtị kom. Akara aba aghara Ijele like this. Owuka uwe 1 week. O nwere ihe bụ na Nigeria ewuka 1 week asị. Oh yeah. 1 week ebuka sị. I trend ka arrest you trend ka na internet o trend ya 1 week. 3 days. Echefuo gị. Ndị na-asị gị ride on echefuo gị. They don't fit come now. Make they come. Isi ga-epe mpe. Apịkpọ gị ka mkpụrụ amụ. Apịkpọ gị akwa mkpụrụ amụ na dis. Abịa headquarter. Isi ga-epe mpe. Ịbacha mba na ebe ọ bụla nọchara ba mba. Ba flight bebe Abuja. First headquarter. I dare Abuja like this. Ịbacha mba ebi Abuja. I better force headquarter ntu a. Pia isi ga aka ntu isi ga-epe mpe. This like this. Appear and to easy. Easy. Okay. Keep on supporting evil. A hater of Ndi Igbo. Mugus and bingos. And I say, ride on. You are fighting the gospel of the Lord Jesus Christ. Who told you that you got walk Christianity till you die? You gave me away. You got walk Christianity. You got walk Christianity. Even to the wabo. Do your own and allow others to do your own. A guy who walk Christianity. My brother say, my father, how old is my father? My father is 70-something years. My father got Guara Toreni. Nukumpa Buebuna. Buonwebuna. I got Guara Christianity. How that possible? Nna bobo ama agwụwara Christian ha agwụwa ọ bụrụ nwa pụtara nwata something nwa ntọrọ atọ a boy of 19 something ebute na hey iberi na strength ya na aba China na discover if from this boy na alaba gara India je mmụọ ka esi arụ television I don't life now without bịa kene ụwa ịghọtara one day Ijele abagora next I have so many powers.
In the Boski, I have Lebradu, I have Sepre, I have Gandusa, I have Dabus Kabash, I have Sefer Pare, I have Palebosk and Delebo, I have Entaboski, Bahosa. I just released Palebosk and Delebo to Ijele. Ijele First headquarter, Abuja. I just released Palebos Kendelebo. When we get to Dabus Kabash, when we get to Ndaboski Bahos, he cannot, but that Ndaboski now on the Grand Prison. He can't survive. I want to see the fools, the Mugus that are telling him, right? You know the highest people that can destroy you in this life. Right. See, let me tell you, anytime your fans keep on telling you, ride on, be careful. That is why I better comment and then I won't be too much. Money, here, Hanabum, can do here a channel. I say, money, here, Hanabum. No, I'm one amendment because here, Hanabum is Goku. Yeah, that's all. When you come to the comment section, people are not going Iga Munasa. Iya Hanabum, Obekombe adjust for yourself. Go say about religious war. One. Okay. Go see defend anybody. Two. Mbia no now mind my business. Ezoku. Who no go, no. Who no go, no. Now mind my business. Get back. Let me use this opportunity to say Ndi Igbo. My brothers, my sisters. Okay, Billy, okay for Billy. Even if it's only man, up on yours or man here. That's the problem. I happen to have him now. Now, first headquarter Kogemenke. You need to hear where Ijele has been captured. Ijele has been. Okay, today. It's alright. They said who laughed last, laughed the best. Of course. I know one night and to Taranakawo. There's no competition in destiny. Yes, now. No competition in destiny. I will not thief to build upstairs. That content creators and the bloggers now duplex. And when I will not thief. So the little one whom they are aware, Mure dozie ben nam, Rosie ben nam, raw men ties, metal bar fence, tea gates. At the rate of how many years? Why Baramiji? Ijele we jeba we paprem when na me. He doesn't know that those things are happening me. Every day and night, I will not fight Ijele physical to avoid money no matter how slim or no matter how slim or it doesn't matter. Money physical combat. Me suwa Ijele on one touch. Mpia Ijele or two times. I'm Ijele other than one over more. Mpia Ijele or once, 2, 3. Ijele other than man over more of Jepa go kwa yono. Manaba such neke. I tell him ka from newu na for job. God fight for me. Exactly. God fight for me. Ijele na for him. When him Ijele na for him. Na alam ni. Because na gini mere. Ijele on na phone. Mbe mna konferensi ku na Abuja. Mgbe abere ikpe m na ndekano Ijele we kpọ na phone we say kedu ihe na stop ruo nwanyị na nna anyị bụ onye ohi na nna anyị na sponsor terrorism na nna anyị na sponsor ndị enyi na non government na mụ abụọ non government ihe na-ese m dị chede okwuta oh lele Ijele si na mụ na sponsor ndị non government na akpụbi na akparị m because na gịnị na ọ na-afụ na court case m na ndekano. That is the ideology. Ọ bụrụ na ọ na fighting for Christianity. No, ọ na fighting for Christianity. No, ọ sị na mụ nwara na support IPOB. Mwe se onwere onye na support kama na afu na eziokwu n'ife na adịka ihe na adịka na-ekwu. That is why engineer follow na onye awe kpọ masị. Ma how many times ọ chọgoro ka mụ nwa deviate here from ihe Igbo. Okay, one day nwoke akịta arụrụ generator. One day Ijele akịta campus arụrụ generator. Oh, nye Amandugba. Now after that I was come on. Oh, many things na-etinye na Facebook. Onye bụ onye Amandugba. I told me post, but I was off camera now. Just said, but Ijele boy, your brother. Why not post who was happy with that man? I don't know that. That guy not to hear that side. Oh, yeah, man,
Madam Ijele can never post a talent only Igbo na-eme n'ụwa. Mana ọ na-ewute m. Every controversial thing go hear that guy. So controversy ihe ya ala ndị. Ọ bụrụ na agbawo mmadụ na ọlụ Ijele ya post na ndị Igbo na-agbawo mmadụ na ihe ala. Ihe ọbụla bụ ihe ọnwụ ihe ike Ijele na-post. Ijele can never post your work. Or Toho Igbo Igbo. Man, said, nah, this is surprise. People that I call my friends and people that I call my fellow bloggers, I will say Hana Mengolo. In the name in a fight, Oka. Is Rosie Ijele. Useless Ijele bandit. But drug bandit. Ex-convict, brother from Turkey. Ozu, one brother from Turkey. A Bruzie, Ijele, your best friend. Neighbors, your best. Quevuta. Anam. Ada Abuja. If he vex you, come Abuja, come and intervene. In the next 30 minutes, we should be there. In the yes. next 30 minutes, we'll be there. So if you want, come to Forces area. If you vex you, say now you want belly Ijele. Though Ijele is that one is I think a bell. Ijele got Ijele got not even make kiri for 30 days. Oh no, go to 30 days. The fair way will be. I'm on lawyer also with the court. I'm lawyer. Ijele was with 10,000 account. Ijele just now do Mugare from one. Just Ijele boost you now. Ijele is a $1 and a Nikon poop. Yeah, but what are they talking? I'm a mungu for Ijele. I'm a mungu for Ijele. It's a congratulatory something, Abi. Yes, you must have to tell him the congratulations. Only if you that, Ndi Igbo ba chụọ onye a enu na onezu. Ị mana feel na the man he with free liberty. Ị gara ṅụọ nkwụ na bar. Ijele can not go to bar and drink. Ijele aga agụ na beer parlor ṅụọ nkwụ. Ijele na-emebu ọra hụ ebe a taa echi ọpụ ebe a echi. Ijele na-agbagharị ime bụ $1 and a vagabond. Himself in a very tight corner. No, ime bụ na mmadụ be vagabond. Burukwe $1. Nya onye na-enweghị ụlọ. Owegodo ụlọ ga na-agbagharị Ijele enweghị ụlọ na-agbagharị vagabond. Onye abụrụ ọnụ ka ị na-ewetere m ọnụ. Ijele will smell rod. Ọpụta ka ama n'isi akarị mma. Ọ mụ ya agbagide video. Mma agbagide Ijele video 1 month. No be who first laugh, they laugh the best. Mụ abụje papụkwa anya ọnụ. Kile wetoro. Ana m aṅụrụ m nkwụ. Enjoy anywhere you are. Ịbụrụ onye iPod, bụrụ onye Igbo, bụrụ onye ihe ọma na-atọ ụtọ. Go and buy champagne and drink. N'aka akpara dị Ijele. Kọfọ n'eziokwu. Eme dị Ijele taa na-eshi ọnụ. Taa na-eshi ọnụ. Yeah, I thought we. I rather spend 200,000-300,000 today going to Madonku to celebrate Ijele. If I be, I'm going to die for years. Osi toke boss, onya human trafficker. On down there in the man, I talk about the man, I said, I never or nanny. You will get dash, or never die large and they are. Oh, he's now. The blogger, name is I support. Even my friend, watch out, not support. I was so ashamed and disappointed. I was so ashamed and disappointed to see somebody a caliber like somebody like you. Again, it's a name there. I say there, and again, no one go on a fight religion. I never encourage. Fuck up, man. Anyway, you are pop champagne. Boy, I joined him now. Come by the phone. They're going to be at one of the Ask me under your comment section. Mbabia, Kira, wow. Okay, okay. Chai. Oh, hey, yeah. Sorry about that. Sorry about that.
Hello, Biani now. When I say na Ijele no life now, which life go on? Oh yeah, no life 4 hours ago before going to the zone 7. Okay, my life in 4 hours. Then I'm alive with 4 hours ago. When I say Ijele is life now, which life? Yeah, go see the life now. Yeah, man, Obo. Yeah, she already can join. Yeah, all Ijele all page here. The good human being. Oh, you're joining live 4 hours ago. Just the good human being. Oh, no, just now, I name the news. Just now, can I the news from zone 7? Again, about the area 10. Straight. I swear, oh yes, Ijele cannot spend more than 3 days. Can it here 500,000? Also, Ijele cannot spend more than 3 days. Mark my word. I'm available to mayor. Oga, can it here 1 million? Come on, Berlin. So you get go 1 million naira. Come on, so they made the 1 million naira catch. Also, Ijele will not spend more than 3 days. Let's have his name. Mark my word. Then obviously now. Although Amaro Yena go was 300,000. So no need even Atomonia was 1 million. Kayama Diaka 1 million or 500,000. No Brundi Ijele. Us Ijele man away by more than 3 days. 4 hours ago, before Germany zone 7, area 7 or zone 7. 4 hours ago. I swear. I swear. Drop war. Abu idiot. Drop war your account number. So somebody again go 500,000. Us Ijele not there more than 3 days. Today I'm money. Today I'm money. Name your phone number. Type your phone number here. Type your phone number here. I will warrant the sleep. Osbo. Mma gbag the sleep. Mana ị ga-eweta ego nye mmadụ. Mụ eweta ego nye mmadụ. Ọ ga-akwa ya ego. Yes now. Ọ bụrụ ebe ọ nọ na mgbara 500,000 without gị wee weta nke gị. Iweta nke Ijele pụtara ya in 3 days. Rie the money. Ọ bụrụ Ijele na ọ dị ya 5 days. Dirize gaba. Rie the money. Ijele aka bahara. Now, Ijele aka bahara by force headquarter. Na apụta 3 days. Ijele commissioner. IG office. Ijele DIG. Ijele IG. Commissioner Igwe. Ekwucho ọgwụ dị na police. Ijele ya apụta. I swear. Ijele pụta na nke a. Ijele pụta na nke a. Oh. Ọ ga-ego ọbụla ihe bet chọọ onye a ga-enye dị ego. I swear. Ijele ya pụta na nke a. Well, achọrọ m God bless you, Mr. Dezu Comedy. Osiri, Ijele has rented a new apartment. And that is sure. Onye ọbụla bụ onye na-agbaso ndị Igbo mgba in one word or the other, God will fight that person. Whosoever. In fact, ọbụla ha agba Igbo mgba, as long as he mepere ọnụ wee kwuo against my supreme leader, Nnamdi Kanu, God will fight you. Kama will fight you. Ịmara ọbụ na o nwere ga-esi eme Ijele attack n'ụzọ kịta. Eme ihe ọ ya ekwu. Mba, ọ ga-asị nọ ndị IPOB. Ọ bụ na enwere ga-esi eme attack n'ụzọ, a ga-asị nọ ndị IPOB. Ijele. Kama is real. Ịmara ọ bụ na Ijele bụ ihe. Mbụrụ Ijele mee mmemme. Amago n'ihe a bago Abuja. Abago aka supreme agba m ọsọ. Mgbe ọ bụla ya na o jego na gba ọsọ na-aga na mee apology kama ndị mmadụ mụọ m amụ after 1 month ịbatakwa bụrụkwa ezigbo mmadụ. Mana o wegere efi na afọ ahụ na-ebu ya isi king of the game. Ọ na-abrag gbuo onwe ya. Ọ na screen record. Thank God na video adịbe deleted. Ọ na-abrag. Ị na-eme king of the game ozu because he nwere 100,000 followers. What of them was 500,000 and 1 million? I has no king of the earth. You were 100,000 followers. He was a king of the game.
Then there was 1 million followers. Yeah, I was the king of the earth. Yeah, man, I ain't happy. That's all. I'll go and see him later. In the later, I said, I'm saying live there. That's what I mean. I'm a gay Ijele. I'm making phone. Why video? But yeah, why video confirm? In Igbo mba. Ta. Agbara gị si no small. Even ọ bụ na Ijele mekodi ya dey mude. People are saying, hey, this one pass go. This one pass. Why am I important on your actually online? This one pass them. This one pass them. Who them be? It also one video. I remember there's a one video. Tell me, I'm about to DJ video. Till I'm 8 years imprisonment before I happen, man. If not, Mwa ta. They Yoruba they do their platform name in Homa. Where their platform. They make good thing. They promote their own. They buy an Lani, you useless. Nugu. Enya, after my on live video, no go one and What do you have, man? That rabbit digger. Hey, man, have an internet. They feel that they have conquered the world. yes. They feel they have conquered the world. Now, people will send you to go cause problem for yourself at the end of the day. That boy went as far as, I'm a Myanmar royal, I'm a family, I'm a Jimmy, I'm everybody. But I ignored him. That rat accused me severally on the internet to be a rapist. A case that never existed anywhere before. A case that never existed anywhere on earth. I have no much to say. But let us see. President, Federal Republic of Nigeria. That's what I want to know. Those people he has offended, only me, Zuria. So someone has this rat. Governor I want him. the governor himself. The governor himself. Ịma na mgbe na Ijele said ị ga-achị ya ochene ịma na ọchịchị ahụ ebidogo kịta onye kpọrọ mmadụ tinye ime underground abụghị na ọchịchị ebidogo ozugbo na Wayo. We are moving. No, we don't. Otam no na hate Rumonyi Igbo, and intelligently I allowed him to reign as my brother. Near time. The very first time, all this guy brought on phone, he called me for the very first time. I've shown the evidence on the internet. I've been Abuja like this. I don't know him from anywhere. We go see what I know by Mama Romonia. We just say my advice. Now, Ndi Igbo avoid. You see? The chance are here. Now, Ndi Igbo avoid. America. Go and check. I can screenshot and show you. Many times I did not reply him. I ignored this guy. Email small time or second order buy him mad. It's none of my business. Mind your lane. I must you fight everybody you see? Am I owing you? No. The army or do you know that this guy once accused my state governor na governor na back here? Hope that I know. Hope that I know. And today the same governor he doesn't know he existed. Oh, matter he can't do. Governor cannot do that. He can't do that nonsense. Imo state governor na chogodi how to bring about peace in Imo. Our brothers, all these kind of struggles. Both parties, our people who army or you understand? Our people or how to bring about peace. Yes. Anybody you see shouting, it's a army. Yes. Network will leave me alone. Let me concentrate. Do it at least come a break. You got the news, sir. Ijele see you at the Kahara Bondenara. Oh, I could be no life. Can you join Rako? Guy, check out back.
Oh, Regina. It was rigid. Chineke. It must. Kanjeba. Because I want to end this live now. Kanjeba. Akosa live. News are carry go. No be who first laugh, they laugh the best. Ride on. What you are doing is the best. Many people will start hiding their face one by one. I'm gonna hide it. You must learn how to respect people's belief and people's culture. Let's see at the court. Chineke.